Matiu isi nke 6. Lezienụ anya ka unu ghara inye onyinye unu na-enye ndị ogbenye n'ihu mmadụ, ka ha wee kirie unu. Ma unu emeghị otu a, unu enweghị ụgwọ ọrụ n'ebe Nna unu nke bi n'eluigwe nọ. Ya mere, mgbe ọbụla ị na-arụ ọrụ ebere, afụla opi n'ihu gị, dịka ndị ihu abụọ na-eme n'ụlọ nzukọ unu na n'ụzọ unu, ka ha wee nara otuto n'aka mmadụ. N'ezie, asị m unu, ha enwezuo ụgwọ ọrụ ha. Ma mgbe ọbụla ị na-arụ ọrụ ebere, ka aka ekpe gị ghara ịma ihe aka nri gị na-eme, ka ọrụ ebere gị wee bụrụ na nzuzo. Nna gị nke na-ahụ ihe na nzuzo ga-akwụghachikwa gị. Mgbe ọbụla unu na-ekpekwa ekpere, unu agaghị adị ka ndị ihu abụọ dị, n'ihi na ọ na-atọ ha ụtọ iguzo n'ụlọ nzukọ unu na n'akụkụ ama unu ikpe ekpere, ka ndị mmadụ wee hụ ha. N'ezie, asị m unu, ha anatala ụgwọ ọrụ ha. Ma gị onwe gị, mgbe ọbụla ị na-ekpe ekpere, baa n'ime ụlọ nta gị. Mgbe ị mechisikwara ụzọ gị, kpeere Nna gị nke dị na nzuzo. Nna gị nke na-ahụ ihe na nzuzo ga-akwụghachikwa gị. Ma mgbe unu na-ekpe ekpere, unu ekwula okwu nkwukwasị efu, dịka ndị na-ekweghị ekwe na-eme, n'ihi na ha na-eche na a ga-anụ olu ha n'otu n'ihi ọtụtụ okwu ha na-ekwu. Ya mere, unu eyila ha, n'ihi na Nna unu matara ihe niile dị unu mkpa tupu unu arịọ ya. Ya mere, kpeenụ ekpere otu a: Nna anyị nke bi n'eluigwe, ka e doo aha gị nsọ, ka alaeze gị bịa, ka e mee ihe ị na-achọ, dịka esi eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa. Gbagharakwara anyị ụgwọ niile nke anyị ji, dịka anyị onwe anyị gbaghakwara ndị ji anyị ụgwọ. Edubala anyị n'ime ọnwụnwa, kama zọpụta anyị n'aka ajọ ihe. N'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto, mgbe ebighị ebi. Amen. N'ihi na ọ bụrụ na unu agbaghara mmadụ ndahie niile ha, Nna unu ga-agbagharakwa unu. Ma ọ bụrụ na unu agbagharaghị mmadụ ndahie niile ha, Nna unu agaghị agbaghara unu ndahie unu. Ọzọ, mgbe ọbụla unu na-ebu ọnụ, unu aghọla ndị na-agbarụ ihu, dịka ndị ihu abụọ, n'ihi na ha na-emebi ihu ha, ka ha were onwe ha gosi mmadụ na ha na-ebu ọnụ. N'ezie, asị m unu, ha na-enwezu ụgwọ ọrụ ha. Ma gị onwe gị, mgbe ị na-ebu ọnụ, were mmanụ tee n'isi gị, saakwa ihu gị, ka ị ghara igosi mmadụ onwe gị na ị na-ebu ọnụ, kama gosi Nna gị nke nọ na nzuzo. Nna gị nke na-ahụ ihe na nzuzo ga-enyeghachikwa gị. Unu akpadola akụ n'ụwa nye onwe unu, ebe nla na nchara na-erichapụ, ebe ndị ohi na-egwupụkwa na-ezukwa ohi. Kama kpadoonụ akụ n'eluigwe nye onwe unu, ebe nla ma ọ bụ nchara na-adịghị erichapụ, ebe ndị ohi na-adịghị egwupụkwa, ha adịghị ezukwa ohi. N'ihi na ebe akụ gị dị, n'ebe ahụ ka obi gị ga-adịkwa. Oriọna nke ahụ bụ anya. Ya mere, ọ bụrụ na anya gị dị mma, ahụ gị dum ga-ejupụta n'ìhè. Ma ọ bụrụ na anya gị dị njọ, ahụ gị dum ga-ejupụta n'ọchịchịrị. Ya mere, ọ bụrụ na ìhè nke dị n'ime gị bụ ọchịchịrị, lee ka ọchịchịrị ahụ si dị oke ukwuu. Ọ dịghị onye ọbụla pụrụ ịbụ ohu nke nna abụọ, n'ihi na ọ bụrụ na ọ kpọghị otu onye n'ime ha asị, ma ọ hụ ibe ya n'anya, ma ọ bụ na ọ ga-ejide otu ma ledaa ibe ya anya. Unu apụghị ịbụ ohu Chineke na akụ. N'ihi nke a ka m jiri sị unu echegbula onwe unu maka ndụ unu, ihe unu ga-eri, ma ọ bụ ihe unu ga-aṅụ. Echegbukwala onwe unu nye ahụ unu, ihe unu ga-eyi n'ahụ. Ọ bụghị ndụ karịrị ihe eji azụ ya, ọ bụghịkwa ahụ karịrị uwe oyiyi ya. Leenụ anụ ufe nke eluigwe. Ha adịghị agha mkpụrụ, ha adịghị enwekwa ihe ubi, ha adịghị akpọkọtakwa ihe n'ọba,
ma Nna unu nke eluigwe na-azụ ha. Ọ bụ na unu onwe unu abaghị uru karịa ha? Ma onye n'ime unu pụrụ ịtụkwasị otu kubit n'ogologo ya site n'ichegbu onwe ya? Gịnị mere unu na-echegbukwa onwe unu maka uwe oyiyi? Lebanụ urodi nke ubi ama, otu ha si eto. Ha adọgbughị onwe ha n'ọrụ, ha atụghịkwa owu. Ma asị m unu, ọbụna Solomọn n'ebube ya niile ọ gbokwasịghị akwa dịka otu n'ime ndị a. Ya mere, ọ bụrụ na Chineke eyikwasị ahịhịa nke ubi uwe otu a, nke dị nta, ma echi atụpụ ya n'ite ọkụ, ọ gaghị eyikwasị unu uwe nke ukwuu, unu ndị okwukwe nta. Ya mere, unu echegbula onwe unu sị, gịnị ka anyị ga-eri, maọbụ gịnị ka anyị ga-aṅụ, maọbụ gịnị ka a ga-eji gbokwasị anyị? N'ihi na ihe ndị a niile ka ndị mba ọzọ na-achọ. N'ihi na Nna unu nke eluigwe matara na ihe ndị a niile dị unu mkpa. Ma burunu ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, a ga-atụkwasịkwara unu ihe ndị a niile. Ya mere, unu echegbula onwe unu maka echi, n'ihi na echi ga-echere onwe ya ihe ọjọọ nke ụbọchị taa ezuworo ya.